Ọhaneze ndị m jiri biri abịakwala m ọzọ taa. Nke bụ eziokwu bụ na ọbọrọchi kelechi ya maka ọ bụghị ihe niile bara n'abalị pụtara n'ụtụtụ taa. Ma na-asị gị bụ onye pụtara taa, ngwa kelenụ Chineke, gwa ya na amara ya zuru gị oke, amara ya bara anyị ụba. Ma ọ bụghị amara ya, ọ dịghị onye mara ebe anyị ga-anọ taa. Ọ bụ ya mere o jiri bụrụ kpọmkwem na ọ ga-abụ n'ụtụtụ a na ị ga-ebido n'oge amara. Ihe emume anyị taa bụ gịnị? Oge amara. Ọ ka bụkwa n'isi mbido TV ebe anyị si ewetara ya bụ ihe emume oge amara. Onye unu na ya ga-anọ nke taa bụ Kingsley Ụwọma Afrịka, nwanne unu ma nke ọma. Nke bụ eziokwu bụ na gị bụ onye mgbe ọbụla ọ na-abụ m na-ele gị anya obi ụtọ na-eme m, maka eji m gị mere nwanne nke m kwerekwanụ n'eziokwu na ejikwa m wee mere nwanne. Ịbụ onye agbata obi m, abụkwa m onye agbata obi gị. Ma na-asị gị kee ka ọ dị, unu abụọla chie ya gazie. Ụbọchị taa ga-abụrụ anyị ụbọchị ọma. Ọpụpụ anyị na mbata anyị ọ ga-abụrụ anyị ihe ọkwa nzụ. Onye ọbụla nke sịrị na anyị agaghị adị ndụ, ka anyị jụọ n'ajụjụ ma ọ bụ onye ahụ ya ma na onwe ya nke ga-adị ndụ. Amaghị m. Onye sịrị na ibe ya agaghị ebi, o chefuola na ebe anyị niile bi bụ n'ụwa. Enwere ka ọ bụrụ na ọ ghọtaghị na ebe anyị nọ bụ n'ụwa. Ebe anyị nọ bụ n'ụwa, maka ọ bụghị onye ahụ nwe ya, ọ bụ Chineke nwe ya. Ngwa soro anyị gaa na webụsaịtị anyị ma ọ bụrụ na ihe nkiri a adịghị mma otu i chere na ị ga-eji nọrọ, ma ọ kwado chọghị nọrọ dị ebe a ugbu a dịka o si dị. Ngwa soro anyị gaa na webụsaịtị anyị. Ị dabanyela na www.isimbido.tv gị nweta anyị. Nke ahụ bụ ya. Ị chọkwana isoro anyị gaa na soshal midia nke unu na-akpọ Facebook, anyị ma na-akpọ ya Ihu Akwụkwọ. Ị ga-enweta anyị. Anyị dọkwara dọọrụ na Instagram nke unu na-akpọ ndị ọ dị ọsịsọ. Ọ bụ ihe anyị nwe anyị na-akpọ ya. Nke unu na-akpọ Twitter, ma anyị kpọkwara ya nwanne unu na-agba ama ma ọ bụ chọọ. Ị ga-enweta isi mbido. Ma ọkwa na ọ bụrụ na ekwentị gị kajara, ngwa gaanụ na Store Apple, ị ga-download n'ogene StarTime. Ị ga-enweta akwa anyị ebe anyị na ga-eme gịnị a na-agụrị mgbe ọbụla ị chọrọ anyị na-aga akọrịa. Ma ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma, o ji bụrụ taa ahụ. Isiokwu anyị jiri bịa taa bụ gịnị? Self-discipline. Self-discipline, ịdọ aka ntị nke onwe. Self-discipline, ịdọ aka ntị nke onwe. Ị mara ihe na-adịbụ obi ụtọ n'isi mbido? Mgbe ụfọdụ ọ bụrụ na ị na-ekiri isi mbido, ụmụ ihe ndị ị na-anụ n'olu ndị iti, ị ga na-aghọta ya ebe ọ ga-eju gị anya n'olu gịnị? Asụsụ anyị, ejirimara anyị. Anyị ma bụ gịnị? Ụmụ Igbo. Ụfọdụ m nwere ike mgbe m ga-akpọ dis self-discipline ha jụwa ọ makwa ihe ọ na-ekwu. Ọ bụ ịdọ aka na ntị nke onwe. Ma ọkwa na ị chọrọ gị kwuo ya ebe ọ ga-edote onye ọbụla ya kwa, nke ị ga-akpọ ya mmadụ ịdọ onwe ya aka na ntị. Ịdọ aka ntị nke onwe. Ị nwere ike jụ gịnị ka isiokwu a jiri bịa. Ọtụtụ anyị na-agba anyị pụta, anyị emegheriwe otu ọbụla dị anyị mma. Anyị a na-ebi ndụ otu ọbụla o siri masị anyị. Maka onye ọbụla nke ga-ebi ndụ n'ụdị dị otu a, gị nwere ejirimara gị, gị nwere ebumnobi gị. Dịka m kwuru na mbụ, o nwere ihe ị chọrọ ịbụ na ndụ a. O nwere ihe Chineke tiri n'ime gị. Ọ bụ nke ahụ ga-eme ka ị nwee ọdịdọ aka ntị nke ndụ gị, nke onwe gị. Ọ bụghị ma mmadụ. Ihe njiri kwuo nke a bụ ịma mgbe ụfọdụ ma gị enweghị ịdọ aka na ntị nke onye onwe ya, enwere ike gị na-ebi ndụ otu ọbụla o siri masị gị. Mmadụ nwere ike gị sị, agaghị m eme nke a, agaghị m eme nke a, ka m nwere ike nweta ihe m na-achọ n'ọdịnihu. Ihe ahụ ị na-eme bụ ịdọ onwe gị aka na ntị. O nwere ka ọ bụrụ na ọnọdụ ị nọ, ọrụ ị na-arụ, ihe ị na-enweta ọ bụghị ihe ị na-atọ n'anya. Ị nwekwara ike si n'ebe ahụ ị ga-abụkwa mmadụ. Gị nwee ịdọ aka ntị nke onwe gị, ị ga-ama otu ị ga-eji hazie onwe gị. Aga m eri nke a, agaghị m eri nke a. Ma n'ọdịnihu lekwa ihe m ga-eji nke a mee. Mgbe ahụ ị na-adọ onwe gị gịnị? Aka na ntị. Ị ga-esi n'ihe ahụ bụrụ mmadụ, zọọkwa onye ọzọ. Mgbe ụfọdụ na-eche na ọ bụ ihe siri ike ime.
ọ bụ eziokwu na o siri ike ime mana anyị nwere ike ime gịnị ime ya. Ọ bụrụ ma ị naghị ebi ụdị ndụ a, ị kwesịrị ịtụgharị uche, chee echiche banyere onwe gị, chee echiche banyere ndụ gị, tụgharịa uche mara na ị ga-ebi gịnị ndụ n'ụdị dị otu a. Ị na-enwe gịnị ịdọ aka ntị nke onwe gị, abụghị na mmadụ nwere ya. Ịma ihe na-eme anyị mgbe ụfọdụ, anyị anaghị enwe ịdọ aka na ntị nke onwe. Ibi ndụ n'ụdị ahụ bụ ma mmadụ enweghị ọchụchọ. When you don't have vision, ị nweghị vision, ihe mgbakwasị ụkwụ, ihe ị chọrọ ime, ibi ndụ n'ụdị a gara gị ahụ. Maka onye ọbụla nwere vision ga-ebi ndụ ka o nwere ike meet up ụdị ihe ahụ onwe, ụdị ihe ahụ ọ chọrọ ịbụ na ndụ. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na anyị gacha ezumike alaghachita ka anyị ga-agbarịta ya bụ efere egwu, gawa, echekwala anyị, chewe, agala ebe ọbụla. Ọ bụrụ na anyị laghachite azụ, anyị ebido ebe anyị kwụsị.